Achara ko nwa, ndio. Di mama. Onye no Kelechi. Papa. Kelechi, bia o. Dim. Waya. Look in the pan. Ewe. Edna Sam. Papa. Go jikere ota ka ebu naga. Anyị na-aga je agbamakwụkwọ n'ụmụ egwu. Masikwa. Ihe kwa ko si na-ebuge ka ọnwa. Hey! Afu na makasi. Ọ na agbamakwụkwọ ka anyị na-aga no. Ị chọrọ igwe ya onyonyo? Anyị na-aga na agbamnkwụ. Anyị kwesịrị ịdị mma n'anya. Nne gị dịkwa mma n'anya. Ya dị m ụtọ n'anya. Nene. Lekọta ụlọ. Leziekwa ụlọ. Chọkwa m akụkọ. Aga m agbacha ebe niile tupu m na-apụ. Aga m nke ọma. Lezikwa n'anya o. Kí ló kọ́ na wọ́n sọ̀tọ̀ yín náà? Kí ọ̀hún máa. Ìwúrẹ́ mìíràn ọ̀nà. Ìwúrẹ́ mìíràn ọ̀nà. Màá mìíràn àti. Ọ̀gẹ́ni náà. Nne gị na nna gị. Nne m na nna m nne gị. Nne gị na nna gị. Ụgbọala kpọtụrụ fa. Ebe anọ bẹ́ẹ̀ sí ebe anọ. Na mgbakọ mama na. Ebe ahụ biko nụ. Kelechi. Give me Chere laghachi. Anyị nwere ike anyị mana ike anyị eruli. Ihe ọ na-akọ. Ihe ọ chọrọ ịgwa m. Tupu a na-ebubata ha, ọbara agwụla ha na. Mbọsị ka m ganye ọbara. Chere. Dọkịta si gịnị? Hey! Ịnụrụ ya kwuru. Dọkịta gịnị na m? Jide onwe gị. Dọkịta gịnị na m? Jide onwe gị. Gị maka ya. Jide onwe gị. Apaka. Nne na nna m. Gị ga-akọrọ m. Gị ga-akọrọ Chika. Gị ga-eme. Ama m na ị na-agabiga ọtụtụ ihe. A sị na egbuo mpere nkwụ oge na-aga n'abalị ozi mana mmụọ ntị jiri mmadụ okwu ga-enye ihe ọ ga-eji na-aga. Ozugo. Ị gaghị aghọta. Nne na nna mmadụ enwu n'ofu ụbọchị. Ọ bụghị ihe dị mfe. Chika, ọ wụ eziokwu na anọbeghị m n'ọdịrị ọnọdụ anyị nọ. Mana a sị na eburu ozu onye ọzọ ọ na-adị ka ebu ukwu nkụ mana mechie obi gị ike Chika. Agara ama ka eze di ya mana mmadụ abụọ. Chika, ozugo mechie obi gị ike. Ehi na-enweghị ọdụ ọ bụ chi ya na-achụrụ ya iji. Ebizila. Omemma mere ya. Mmejọ mere onwe ya n'ụwa. Omemma mere onwe. Asị m asapụ akwa ahụ. O nwere ihe m chọrọ ka anyị kpaa. Ịma na orugo otu ọnwa
kemgbe nne na nna anyị nwụrụ. Eziokwu. Mana ndị Igbo tụrụ ilu wee sị na ihe ọma ga-emere ndị nwụrụ anwụ bụ ịtụba ha n'ime ahụ. Tinye n'ala. Ọ ga-adị mma ka anyị mee nkwado maka olili nne na nna anyị. Ihe ị nakwa echekwala m ya, echeela m ya. Ọ ihe ziri ezi. Ma tupu anyị amalite nkwado, anyị ga-eme ka nna anyị ọbachi, anyị ga-akpọtụrụ ya gbe ya ebe nna anyị ụka anọ nọ ya. Hapụgodo onye nke a, o nwere onye ọ na-enyere aka kemgbe afọ ole na ole ọ gara obodo oyibo. O nwere onye ọ na-enyere aka. Hapụgodo onye nke a. Ihe kwuru bụ eziokwu, maka ọ bụrụ na ọ na-enyere anyị aka, anyị agaghị na ebe anyị nọ. Mana ọ bụ maka nna anyị ụbachi, nsogbu adị. Onwere anyị ga-eje na nke ya. Mana kedu mgbe ị chọrọ ka anyị gaa? Mgbe ọbụla ị dị njikere, anyị agawa. Ihe ga-eme bụ na a sị na-eme ngwa ngwa emeghara ọdachi. Isi ụtụtụ echi anyị ga-eje na bịa tupu o jebe ọrụ. Anyị ga-eje. Nke ahụ amaka. Echi anyị aga n'ga ahịa. Jisi ike o. Lekwa nke a. Ogide nke a. Bịa were ihe a, ese m. Bịa were ihe a. Were na-agba gị na m na-asa iri nne gị na-abịa. Were ya gawa. Chika bịa were efe ahụ. Ngwanụ na mgbe imecha gị bịa sụọ ya, ọ nọkwa ebe a na-eche gị. Lekwa Chika na Kelechi. No. Nke ahụ na-abụ onye nwere bịa, onye ma onye mere. Biko na oche ndị ahụ bụta ya. Oche abụọ bụta ya. No. Iju na no. Iji ọ dịkwa mma? Ọ dị mma nna anyị. O nwere nke mere? Mba, anyị sị ka bịa hụ gị maka nkwado olili nne na nna anyị. Ihe o tochiri ịwụ. Ana m ekene unu maka ọkwa ụmụaka azụrụ azụ si eme. Ọ ndị a na-azụ ha azụ. E nwere ike ma si agwana m n'ozi ya na ka ebe ahụ na-akpọtụ, mana ụnụ awụ ụdị ndị ahụ ha zụrụ ụnụ nke ọma. Ugbu a awụghị oge ịchọ ọjị. Maka ihe a na-ekwu okwu bụ oyiri iju. Mmadụ nwee otu a na-akwadebe ya, anaghị m eji nkwadebe anya isi. Aka m asị m aga wetara unu ma mmanya ma ihe oriri, ma ndị ahụ adịghị mba ugbu a. O nwere nnukwu unu sigo na mbọchị ọ ga-abụ. Unu ekwube? Mba, ekwube. Ọ sị na onye kwesịrị ka akwanyere ugwu ka a na-akwanyere ugwu. Ọ ya mere anyị ji wee bịa ka anyị bịa kwanyere gị ugwu, ka ị nwee ike duzie anyị n'ụzọ anyị ga-esi wee malite nkwado maka olili nne na nna anyị. Nke a omume ndị azụrụ azụ. Ihe gị imewu maka ọrụ dịkwa ụmụ tụntụm bọmbọm, ma ihe a ga-eri ma ihe a ga-aṅụ aṅụ. Anyị ga-etikwuru ana leruo ya n'akwụkwọ, gbakọọ ya nke ọma, mara nke ga-abụ nke ọ ga-abụ, mara ụbọchị a ga-eji ahịa agaghị zụba ha otu n'otu. Ana m eche na nke ahụ na-abịa hụ n'oge. Unu ga-abịa n'ụtụtụ echi mgbe ahụ ọzọ bịa ka anyị jikọọ aka ọnụ. Nke onye zutere okwu anyị ede ya n'akwụkwọ, aghara inwe nke a rụziri eruzo. Ụmụakwa na ma n'akụkụ nke nna gị ihe ndị okenye dị onweghị nke anyị ga-edebe ruzo ka ihere ghara ime anyị ụbọchị ahụ. Bịanụ n'ụtụtụ echi ma ejikere chere unu bịazịa anyị apụwa.
anyị ga-abịa ka anyị lawa maka ndị mmadụ ka na-abịakwa. Ngwanụ jisi ike o. Ngwanụ. N'ọma. Hey. Ọgbajie dara. Hey! Go. No. Ito na pa eba ki hineche. Ya nwoke n'isi ka aka. Ada pala gị n'isi, Ịma nkwa ihe m chọrọ ile ka m ga-agwa gị. Ịma otego anyị mechara ọdịnihu nne na nna anyị. Achọrọ m ka ike na-achọ n'akwụkwọ. Ka nwee ike bido ebe nna anyị ha kwụsịrị. Chere ya bụ ihe na-akọwa bụ na ị ga-akwado m n'ụlọ akwụkwọ. Aga m enyere gị aka. Ịbụkwa n'ihe m na-ekwu. Ya bụrụ na nwanne nne anyị nke a nọ n'ụlọ a na-enyere mmadụ aka, anyị ga-ala na-echekasị onwe anyị ka anyị ga-esi gaa ụlọ akwụkwọ. Onwe onye ọ na-enyere aka, enweghị onye ọwụ. Mana nsogbu adịghị. Mana Chineke Chukwu gọzie gị. Mba, ozugbo. Mana ofu ihe m na-agwa gị bụ na m ga-emesa gị ihe. M ga-emesa nne na nna anyị nwụrụ anwụ ihe. M gacha ụlọ akwụkwọ a, m hụrụ ụlọ nka, m ga-arụ nke ka ya. Nkọkwa n'ụlọ. Ama m ụdị mmadụ gị, ama m ụdị ihe ị chọrọ, ihe ị pụrụ ime. Ihe ọzọ ga-eme achọrọ m ka ị bido ga-akwadowe. Enwere m 100,000 n'ụlọ, mana ịkwadocha ndị a menye gị ya. Ya bụ ị nwere 100,000 n'ụlọ a. Chineke gọzie gị. Akwa ịhụrụ nke ị na-enye m ugbu a, ọ ga-ezu. Akwa ịhụrụ semester nka, ọ ga-ezucha. Akwa m gacha skuul a, m gacha ụlọ akwụkwọ, aga m emenye gị ihe m ga-emesa ma nne na nna anyị nwụrụ anwụ ga-emesa ihe ifu. M ga-arụ ụlọ karịrị. Akwa ịhụrụ ụlọ ka o ji na-akpa gị anyị, ụlọ ka o ji na-eme gị anyị, ọ na obodo oyibo kemgbe. Ọnwụ onye na-achọ inyere aka, gbanwere, nsogbu adịghị. Ka m gaga butegodi nkụ. Ba n'ụlọ kwadowe. Ọwụka n'ihe ọzọ m na-eme ka m kwado. Hey! Okay, na-ede onwe gị agụ. Mba nọ, legodi m anya. Ị ga-ama na m na-eriju afọ. Ahụ dị m mma. Gbaghara mana ekwetọrọ m. Ọ ya mere m ji wee jee afịa jee gote ife mmeji sie nri ka m siche ya m na-enye gị ya na-afụ ka ị na-eru ya. Ị gara ahịa? Enweghị mgbe m si gị gaa na onwe gị nsogbu na. Ezigbo na onwe gị ụdị nsogbu a. Kwa n'ike. Ana m enwe mkpesa. Ama m ị na-eme mkpesa mana ọ dịzikwa mgbaka ọ dị. Ka mba n'ime ụlọ jee sie nri nticha ya mbupụta ya na-ekinye gị ya n'ọnụ ka ị na-ka m na-afụ ya n'anya. Mana erigolo m nri ụtụtụ. Enwekwa nke nọkwa na ite nnọkwa eri n'abalị. Nsogbu adịrọ.
a mere je sie nri ya sicha ya na-eki nri ya n'ọnụ ka ị na-eri ka m wee na-afụ ya. Ngwa chere ka m nyere gị aka. Okay, bịa. Ndị nọ m aka. Ụbachi enyi m nwoke. Nna m. Ugbu a nwanne gị Chikezie nwụrụ. Ọ bụ na ịhụta ya ka ezigbote ohere ọma ị ga-eji ihe ahụ ị na-achọ na Sokoto enweta ya na Sokoto. Ana m ekwu ya ba. Ahụ nyụrụ na pantị m agawala ọkụ mmụọ. Ọnụ na-ekwuru ọha atụkwasịrị nga obi ma oge ọbụla ị nọrọ ka ndị o nwere ndị a na-akpọ ndị oke amamihe wise men ndị si na East mgbe ahụ a mụrụ Jizọs Kraịst. O nweghị ihe dị iche na gị na ha ala ahụ. Okwu ikwuru abụghị okwu ndị nzuzu. Okwu ikwuru bụ okwu ndị amamihe. Ana m ahụ ụmụ nwanne m nwụrụ anwụ dịka anụ oriri. Anụ oriri ekwule ya ka anụ ya ekpere anụ oriri. So mi aga abụọ. Nwere onye nke ịtọ nọ nke a. Hey! Ihe ahụ eze ama na ọ ga-echi okwu ala ahụ na okwu ụmụ nwanne m a ga-emezi ya nke ọma. Mana ugbu a mgbọ m ga-akwa ka m na-akwagodo nkwacha mgbọ a onweghị ga-ama na m kwara ya ehi m ga-ịkwa mgbọ a ọ ga-arịa kadum unu ọbụla nọ nso ga-esheki mụnwa bụ mmadụ. Okwu gị niile wụ agam otu iji na-ekwu ọ na-adị m ka ụjọ dị gị maka obere ụmụaka ahụ. Obere ụmụaka ahụ ụmụaka wụ ekpakọta ha dowe ha ọdụ enyeghị ihe ha ga-eri asa ha isi iwere ala mere ihe iji ya eme. Nwere m ndidi anwụkwa ndị na-akpọ m ọsụọfịa nsụwa ọfịa ebe a ọfịa na-ebe nsụwa ọfịa m nwere mma m baa n'ọhịa ọhịa na-ebe a ga-emecha ya ụmụaka ahụ onye arie nshi mmemme ha anya ha emechie ọnụ ha ma nkwụzi okwu. Ị na-ekwu n'ụwa ụkwa ruo oge ya. Bye n'ebe a ọgwanye nọ ya. Bye. Kelechi nakwa ya. Ya. Azị nka m bịa. Olee otu mere? M butere gị oche. Ngwa butana. O tekwa inwe ihe dị ka bench ma nke ị ga-etukwunu ị ga-enye m oche kwụrụ ọtọ. Ngwanụ ọ dị mma. Olee ka ụbọchị si aga? Nna gị nwụrụ ọ dịla m bịara isi m abịara ugbu a. O nwere nkata mụ na ya kpabiri tupu ya nwụọ. Maka na ezigbo ihe dị na nkata ahụ ana uru a ga-erite ya o juru ejuru bara isi na m ga-ebutere gị okwu ahụ anyị nụrụkwa ya anya ọzọ. O nweghị ihe ọzọ na-abụ ihe gbasara ala. Ịma nna gị so na ndị Chukwu gọziri maka okwu ala be anyị. Anyị dum kwekọrịtara na a ga-eji rụọra obodo ihe a na-akpọ indọstrị buru ibu. Onye ha na-emepụta a na-emepụta bọket, a na-emepụta mma, a na-emepụta ma baisikụl. Ụmụ ihe ọ ga-abụ emepụta na-ereta ego. Ụmụaka be anyị nwe ọrụ ọ ka m na ya sịkpa ya si n'otu ọnwụ na onweghị ka uche gị gara iru n'ebe ahụ
ka kọmpanị ahụ ghara ịbụ kọmpanị a ga-agwa nkịtị ahụ mana isiokwu okwu ala mana o nwere ị ga-etinyere aka na ịgbasara ala anyị bido kọmpanị ahụ obodo anyị bido mee mkpọtụ ka obodo ndị ọzọ gbara anyị okirikiri ana m ihe kwuru mana mgbe ị gwara nna m ihe a ka ihe gị na ya koto si gwa gị ka koto si pụtakwanụ kekwana ihe ọ gwara gị mmasị na ọ pịrị okwu ọnụ mana ihe dị n'ime ihe o kwuru na ihe o bukwa n'uche bụ na ihe a ga-awụ ihe a ga-agba nkịtị ka ọ gaa ihe a ga-akwado ka ọ ga-aga ka ọ ga-aga unu ga-erite ya nnukwu uru anaghị ajụ ya ajụ nna anyị tupu nna m anwụọ nna m dọrọ m aka na ntị sị m na enwekwara ihe ga-ememe ere ala anyị ị hụrụ ana ahụ ị na-ekwu okwu ya ọ ala e nyere mụ na nwanne m nwoke nke ntakịrị ịma ya ala e nyere mụ na ya ilekwa anya ahụrụ ana ahụ ọ ebe anyị si akọta ihe anyị na-eri enwenụ ka m ga-esi ere ya wa ala na-ekwu okwu ya kezi ka ihe nna gị gwara gị si dị iche na nke ọ gwara m nna m aga na-atọ nọ masị ama m ma mmarụ ya ala maka mụ na ya wee ezigbo nakwa otu anyị si debe aka m ezigbo enyi ọ na-agwacha mma ihe zuru ezo onwe ihe ọ na-ezo m ezi ka o si gwa gị nke ọgwa m nke a mana ihe mere na mgbe nna gị nọ ndụ na-akọwara ya sị m ya na uru a ga-erite na ala ahụ site na atụmatụ nke m nwetara ga-eme unu enwe ihe akụ ihe nwe unu enwe juru ejuru bara onwezi ihe ga-akọ unu nya ọ dị ka anyị were ya kụnye mkpụrụ nweta mkpụrụ ka mkpụrụ mkpụrụ ka mkpụrụ ọ na-agụ m agụ na ọ bụ na isikwa n'otu ahụ nna unu si hụ ya mgbe ahụ wee ka na-ahụ ya ugbu a ka anyị ndị ọzọ ka anyị tie obodo anyị ya mmanwụ ka anyị tie ya mmanwụ mmeghe ya ka ụwa dum na-abata ebe azụ ahịa ha chọrọ ịzụ ọ kwara ihe dị mma ọ dị mma ọ ihe ziri ezi mana ka m gwa gị nke bụ eziokwu aga m ere nye ana ihe a bụ ihe nna m gwara m dọọ m aka na ntị echetara m ọsị m jide aka na ntị gị ma ejidekwa aka na ntị m ya ọsị m anwakwala anwa enwekwala ihe ga-emenụ gị ire ala masị aga m ere ya ka m gwa gị nke bụ eziokwu ọ bụrụ na ihe m ga-emeli aga m agba gị na ihe m ga-emeli ya mmemere gị ya mana ihe a bụ ihe nna m gwara m tupu ya ọnwụọ m gakwa na-erubere ya isi ịhụrụ okwu ọ gwara m ịhụrụ okwu ahụ agwara m ekwe ya nkwasị ya o nweghị ihe ga-eme mere ana mana okwu ahụ ta m si kwuo ya ka m ga-esi eme ahụ nyụrụ na pantị esorola pantị na mmụọ ahụ nyụrụ na pantị ma esorola pantị na mmụọ eziokwu obi kedu emekwere nwanne mpa gị ji chọọ ka ire ala ahụ nne ọ gwara m na enwere ndị ụlọ ọrụ na-achọ ala ebe ha ga-arụ ụlọ ọrụ na ọ gwakwagodo m mpa m tupu ya ọnwụọ na nna m sịkwanụ ka o chee ya eche ebe ọ na mpa gị gwara ya ka o chee ya eche tupu ọ na-anwụ kedu ihe mezi o ji bịazi na-enye gị nsogbu ama m na mmaruo ya ala nna m enweghị ike isi ya ka o chee ya nna m enweghị ike ikwu ya ị ma na nna m dọrọ m aka na ntị sị m na o nwekwala ihe ga-eme ka m ree ala anyị ugbu a ka ihe niile bịa na-akụ m n'isi nna m gwara m sị m enwekwala ihe ga-eme mere ala ya ebe ọ na nna gị kwuru otu ahụ kedu ihe iche ekwunu gbasara ihe akụ a sị m ya mba ekwere m kwesị ike si ya mba na m enwe ike ire ala ahụ mana ọkwa mkpebi siri ike obi ebe siri ya mba kedụkwana ihe na-enyere gị nsogbu ịsa agụ na ihe kwesịrị ịsa ya ọ ya mezi ji wee dosi iru otu a biko tiri m iru ọchị biko ọ ị mara na gị na Ugochi n'ebe a ịma ka esi eme mmachi ọchị kọwakwanụ ọ ị mara ka esi eme ka ma ka esi eme mmachi ọchị
Biko ka anyị gbawa ya anyị na biko. Aki mana mma meriri gị na nke mbụ. Mba kwa mmụọ ekwe. Mba ị ga-aga ya. Agachara m ebe nwa nwanne m bụ Kelechi maka okwu ala Hey! Ya Kelechi nwa Chikezie etinye okwu ọnụ ọ na-enwu ka ọkụ. Maka ya na-ekwu ya na-ama ya na-eme aka otu a na-eme aka otu a na-eme aka otu a. Isi ọkwa nwa mma mgbe a mụrụ na-egbuziri m okwu ka mma. Ekwuo m enukwu anụ o shiri ike isi ebe ahụ ọ nọ wee pụta. Ịma ihe bụ ndị oyibo na-akpọ compromise. Nya kwetutu ka emetụ achọ ka a ga-esi gba udo okwe hụ cha. Ọ na-ekwu ekwutụbaziri m na ọ dị ka nna ya nwụrụ anwụ a na-achọ ịpụta n'ini bịa nyere ya aka ikwugide m nweju oyi si okwu a na ịrapụta ha moto ụbọchị ịma nzu ike ma ọ bụ otu ị na-agwa m ihe a ugbu a ekwedị m na nwatakịrị ahụ nwee ike ịkpọ ụdị agwa ahụ ya wụ na nna ya bụ Chikezie sikwa na n'ili bịa na-enye isi ike ya ọ na-enye site n'aka nwa ya ọ bụrụ ịwụ mmụọ na mmadụ otu esi ekwu ya mmụọ na mmadụ maka ọ na-ekwu ihe a na-ekiri ka nna ya bụ ihe nọ ndụ kwukata ike gwụ onwe ụdị arụmatụ hụ ka mmeri nke ya ugbu a na-awụ ji mbe dị otu a ga-awa ya ụzọ ole jụbazie m ka ihe anyị na-aga ime ihe mmawa ọ bụrụ na ị na-agbazi ọsọ n'okwu a mụnwa ga-agbakwa ọsọ maka ihe m bịakwutere gị ka mara ka ga-enwe nkwado ị na-ajụzi m kedu otu a ga-esi wee kwa onye ukwu wara ọ ga-nya ọsọ ka ị na-agbanụ ịgbaba ọsọ mụ agbawakwuo mba onwe ọsọ ọbụla m na-agba ka isi ajụzi m kedu ka a ga-esi wee kwa onye ukwu wara maka nna ekiri gị na-akpọ gị prọfesọ ma ihe nna ahụzi kịta na-ewe ticha nkịtị ama m ma ajụ gị ya ka ajụjụ anụkwala nụ m ihe i kwuru kama ihe m ga-asa gị ewu na anyị ga-aga hie ụra anyị chebaa echiche banyere ya n'ihi na ihe ọbụla na-amaghị otu eji eme ya dị ka anyị gaa hie ụra maka na ahụ nyụrụ na pantị m esira na pantị baa n'ọkụ mmụọ ọ nọkwa na ala mmụọ biko ị na-eri ihe rikwa tinyekwa ya akwa maka akwa na-ewepụta ụbụrụ mmadụ chapụ achapụ nke a na-ala n'ike nwere ihe debere na ebe ahụ Oh, we need to be satisfied, oh. onye na-ahụ ebe ahụ dị latest graduate ahụ ya nwanne m ịgbaligo ịgbakọta mbọ niile ịgba anya abalị niile ịgụ akwụkwọ kedu ụdị mbọ mba ọkwa gị bidoro ya bụ mbọ gị bidoro ya bụ mbọ nọ ọ na-enwetaghị ego dị n'ụlọ akwụkwọ agba mbọ ọkwa na obere ebe ihe m nọ na-emekwa na ite ito ntakịrị nweta ntị cheta ịmụrụ anya abalị n'ụlọ niile n'ihe kacha gba mbọ nwanne m agwara gị na m aga emenye gị ọya ka m na-eme Olisa Chukwu okike abịa m onye ọma imeela ya echiri m Ugochi bịa kachide n'ime Ugochi siri eri ya bụrụ m ga-eri nri nwaanyị siri ọbụla irita nri a ị ga-ata gị aka gị mba aga m ata gị ya I will avoid it
Aya, cheka yeye. Mchaya gị. Adulta. Aya, konka. Logicman. Obi. Obi choka mụ na ya. Kifo. Apa nsogbu adịrọ? Nsogbu adịrọ mana achọ m ka ọ dị ka na-akwanye gị ọkụ n'ahụ. Ọ chọrọ m oge ruo. Oge gịnị? Oge m. Ihe eluigwe ya afọ anọ mụ na gị kpọrọ. Achọrọ m ka ọ na nlatawa n'abalị. Ọwụ n'akụkụ gị, ntetewekwa n'ụtụtụ, ọwụ n'akụkụ gị. Mana ọ gaghị abịanwu na mmezu maka na ị gabeghị afọ ndị be m. Ahụtara m. Nwaanyị ọma m. Ugo m. Ahụtara m. N'anya m ahụ. Ị na-akwanye m ọkụ na. Ị na-akwanye m ọkụ. Ama m na ọhịa m kwesịrị ime. Mana e nwere ọtụtụ ihe na-egbochi m abịabịa ahụ ndị be m. E nwere ọtụtụ ihe na-eme na-abịabịa. Ofu n'ime ha wụ maka akwụkwọ nwanne m nwoke na-agụ. Mana ọ gụchago. Ọ gụchago. Aga m ebido kwadowe ebebe ahụ ndị nwe gị. Nwaanyị ọma m. Nsogbu adị oge m. Ekwetere m na ihe kwuru anyị ekwenyekwere m na gị. Ọ na-aga m eche iwe oriakụ gị. Ị ga-awụ oriakụ m. A ga na-akpọ gị oriakụ Kelechi. Cheka nye gị ọzọ. Chika. Anya nje hụ ga-akpọkwala m. Ahụrụ m gị ụnyaahụ nke nje ahụ gị nwanne nya. Abụrụ m onye ọbịa. Abụrụ m onye ọbịa. Ya eburugo n'onye si mahadum wee pụta. Ihe ndị oyibo na-akpọ graduate. Site n'ike Chineke. Ngwa olee nkata ị na-akpa ugbu a maka ọdịnihu gị? Ana m akwado ịlaghachi n'obodo mepere emepe ka m nwee ike chọọ ọrụ bekee. Mana dịka graduate aga m anọ n'obodo a. M ga-alaghachi n'ebe ọkụ na-enwe n'elu. Nwee ike chọọ. O nwere azụ m chọrọ ịtụpanye gị. Azụ ahụ wụ ihe gbasara ala ụlọ. Kelechi nwanne gị ahụkwara m ka ọ na-akpa karịkọ ka ala dum bụ ala ụlọ bụzie n'okpuru ya ka ọ dị, ka ọ bụrụ ya na-asị na ihe a ga-eji ana nka mee na ihe a ga-eji aka ana nka mee. Nna unu gbara ego n'ala ego ahụ dum bụ n'aka ya ka ọ dị. Ịmakwu na ọ na-erekwa ala ndị ọzọ tinyere ndị nna unu rere mgbe ọ nọ ndụ. Ị ma na ọ na-ere ha. Ọnkọ, kedụkwanụ ka isi ekwu okwu dị otu a? Kelechi bụ nwanne m nwoke. Ọ gaghị eme m ihe ọjọọ. Onwekwe mgbe m ji site na-ebo ya ebubo maka ihe m ji ekwu ya bụ na ọmụ nọ n'obodo a. Ihe zoro ezo na nke na-ezoghị ana m ahụ ha. Ọ bụrụ na ịtụkwasịghị obi n'ihe m na-ekwu, enwekwara m ike ịhapụ ya, mana ọ ga-anọkwa na mmiri erie ụkwụ gị na mgbada, riri bịa n'ikpere gị, emechaa orie ha dum. Amaka nna agbara gị ha ike nkwụcha na ọ bụghị onye ị ga-atụkwasị obi, onye ka nna akọwa. Ị ga-amụrụ anya ka azụ, sagha anya gị ọfụma. Ka ebe eziokwu bụ na ọ nweghị ihe m ji ala eme ugbu a. M na-akwado ịlaghachi n'obodo ọkụ na-enwu n'elu. Onye godi m ala ugbu a, ka ọ nweghị ihe m ji ya eme. Okwu ga na-atọkwa m ama. Ọkwa onye akpọkwana m mgbe o ruru.
maka ihe m kwuru nhụrụ ka m na-ekwu esi na ịtụkwasịrị ya obi nke otu ahụ ngwana anyị gaba onye akpana m echi ugbu a akụkọ anyị nwere wụ na Kelechi ji ya ego nna unu wee goo ala achọrọ m ka o doo oge anya na gị nwa na onwe gị nwekwara nketa oke n'ala ahụ ogoro ị nwere oke. Ị na-achọ ịkọwa na Kelechi ji ego nna anyị wee zụọ ala ọ gwaghị m? Ọ ma ego ndị mmụọ ka o ji go ya ọ ego nna unu o koro ala ọ bụ na ọ wụhụ na ya bụ oge ị ga-apụ eruola aka m akpọrọ gị jee ntụọ ya nke a ka ntụọ nke a ka ntụọ nke aka. Ibunyela m uche ike nkwụcha ọkụ imeela biko imeela ama m ihe m ga-eme biko Kelechi chọrọ mbụ tata o chọrọ mbụ nwata a mụrụ na hapụ ama m ihe m ga-eme na nna ebe a na ọrụ gị nụkwa na ọgụ na-etinye ọkpọ maka na ahụ nyụrụ na pantị aghara na pantị wee gawa ọkụ mmụọ ngwanụ laa ya bụ aka ịchịpụ ya ahụ nyụrụ na pantị esorola pantị m laa mmụọ. Gị nọkwana ebe a? O nwere ihe ndị m na-echekasị mana udo dị. Achọla m gị n'ime ụlọ ahụ m gị m sị na ka m pụta n'ezi bịa eke n'ebe a. Enwe ihe dị oke mkpa m chọrọ ka mụ na gị kpaa. Ịma nwoke ịtọgo asị m ka m ga-ebido ịga ije ọlụlụ mụ na Ugochi. A sị na o kwara oge ya ọ daa. Eziokwu ọ na-adị mma maka o tego ka gị na ya gbawara ọ ga-adị mma ka ime ya ọfishal. Eziokwu mana ị gwago nna anyị ụbọchị mego ka ọ mara ihe na-achọ ime? Mba agwabeghị m ya. Ịma ihe abụ na ihe a na-agba aka aga ihe ahụ ihe kwesịrị m ga-akwana m ejiri ihe ga eziokwu ka m nọrọ chịrị nwetata obere ego m tikata ya na ọgwụdo otu aba mmanya ma zụtakwanụ anyị ga-akwanụ m eburu mbi kwana ya gwakwana ihe mbụ n'obi. Eziokwu o nwere ihe m na-echekasị m sị eme ka m bịa ka ya kpaa ya mana ịma ofu ụka na-ebute ibe ya. Eziokwu ebe na-ebutere mkpakarịta m ga-achọ ka anyị sụọ n'ubi onye anyị bịara ka anyị kpaa ya maka nke a kasị mkpa karịa ọlụlụ nwaanyị na-akwado. Ọ dịkwa mma ka ihe ọ dị mma mana ịchọ ka ọ dị mma ọ ga-adị mma. Ọ dị gị n'aka ọkwa ma na ọsọ mụ na gị ka nne na nna anyị hapụrụ tupu ha wee nwụọ. N'ihi nke a enwe ihe ọbụla nna anyị hapụrụ tupu ọ nwụọ enwe nketa oke ọbụla ọsọ mụ na gị ga-eke ya. Ka m hapụ ịgba okwu okirikiri achọrọ m nketa oke nke mụ n'ime ihe niile nna anyị hapụrụ tupu ọ nwụọ ma ala ka kacha mkpa bụ ala. Chikacharo kekwana iji ihe nna anyị hapụrụ eme ka ihe iji ihe ndị a niile eme ma ụlọ niile ị na-ese ka m ka ihe iji ya eme nke kachanụ nke ihe iji ala eme ugbu a. Chikene na-akọ ugbo nke m ga-esi gị ka m were ala nye gị ị na-akọ ugbo ijikwa na ego nke ị ga-esi ị chọrọ ịrụ ụlọ ugbu a ịrụ ọbịakwa n'ụlọ ka ihe iji ala ihe ndị anyị na-ekpọsiri eme. Na-ajụ m ihe m ji ala eme kedu ihe ọkụ ji ntị oke eme kedu ụdị ka ajụjụ dị ihe ka m jụgodị gị onye ọbụla nọ n'ụwa nwere ala na-arụ ọrụ ubi ka onye ọbụla nwere ala nọ n'ụwa rụrụ ụlọ n'ime ya kedu ụdị ka ajụjụ dị ihe? Ihe i kwuru bụ eziokwu mana enweghị ihe iji ala eme ugbu a. Ịma na ihe awụ afọ anyị ji akọ ọrụ ugbo. Ị ga-eche ka anyị akọcha ugbo n'afọ a ewu afọ ọzọ ma enye gị ala nye gị ihe ọbụla ị chọrọ ịchọzọ ihe ọbụla ị chọrọ iji eme gị were ya mee ọhịa ga-emenụ. Ihe m na-eche ọ dịkwa ka ọnwa ihe m na-eche
ya bụ ihe na-achọ ịkọwa bụ na m hapụ ka ị rụcha ọrụ ihe m na-echewu ihe anyị na-eme ịchọrọ ịkpọkọrọ ihe niile nna anyị hapụrụ bunyere onwe gị tinyere nke iji ego nna anyị hapụrụ wee zụọ na-egwaghị m. Chika ka onye gwa gị na m gụrụ ana? Chika ka onye na-ege ntị ka onye gwara gị na m gụrụ ana? Ị ga-obu ndị mmadụ ntakwe. A na-ekwu na fada gbara ọkụ na-ajụ afọ ọnụ ya ịjụta isi nkịta ka ihe iji aba ya eme ka ihe gbasara gị na onye gwara m ihe ka ọ bụla ị ga-enye m ihe kwesịrị ka ị nye m. Ajụzila m aka ajụjụ. Chika aga m enye gị ya. Ị ga-enye m ya? Enwe m ike inye gị ala ị ga-eche afọ ọzọ m enye gị ya. Ka onye na-ege ntị Chika ihe na-ajụ onwe anya mpụ. Ị ga-agwa m onye gwara gị na m gụrụ ala. Ị ga-agwa m onye na-ege ntị. Lekwanụ nwa o. Lekwanụ Chika. Hei! Mba! Chika! Onwe m chọrọ ịgwa gị. Ịma na nwanne m nwoke bụrụ m ebubo mụ awụ Kelechi. Nwanne m nwoke bụrụ m ebubo si na m chọrọ iwere ala nne na nna anyị hapụrụ anyị. Mụ awụ Kelechi. Obi o dokwara gị anya maka na eche m na ihe ị kwuru ugbu a na-awụ ihe nwanne gị nwoke bụ n'obi kwuo. Ekwetere m. O nwekwara ike ihe ị kwuru ugbu a nwe ihe obi n'obi kwuo. Ekwetere m na oge kwuru dịka ya. Ikwetere n'oge kwuru dịka ya. Ịma na m gara n'ihu si ya na ya hapụgodi ana na nka ji ya na-asụ ọrụ ugbo ya hapụgodi ya. Mgbe ncherenụ ka m rụcha ọrụ n'afọ a ịrụ n'afọ ọzọ menyenụ gị ana gị were mee ihe ọ bụla ị chọrọ iji eme ya ọjọọ ya na-akwa ime ọkụ n'ahụ na-akwa ime ọkụ sị m ga-enyerịrị ya ala maka gịnịkwanụ na m ga-enyerịrị ya ala m ga-enyerịrị ya ala. O kwekwara n'omume na Chika mma marụ ala ga-emepe ọnụ kwuo ndị ka ihe ahụ. Ịma ihe mere nsị gị na ihe a niile na-eme nọ na-agbagoju mmanya ahụ m onye asị. Ekwetere m na ọ ga-ekwu ihe dị otu ahụ. Ikwetere ya bụ na m na-asịrị nụ ga-asị. Obi ma ọkwa ihe m kwuru asị m na ị na-asị asị. Ịma gị na gbagwoju m anya gị onye gbagwoju m anya wụ na ama m ụtọ o si mata na m gụrụ ala ọfụ amaghị m ihe ahụ ya kwesịrị ụtọ ọ batara ma agwa ya ọ kwesịrị ịwụ ihe iju anya nye ya nụ na Obi ekwekwala ka ihe a niile na-eme mee gị ka itinye n'onwe gị obi ọjọọ na ama m na obere oge na-adịghị anya ụbụrụ ya ga-anachita. Biko ọkụkọ mma na ọbụla ya na-achịta ya maka mụ agakwa ma ewu udo agwa agwa agakwa m anabata ya cha ọkụ maka ịkụpụ mmadụ eze ịma abụ m onye iwe ọkụ. Zikwa n'ike nwoke m zikwa n'ike lelu ihe anyị gụchara ebe anyị chọrọ iri omebere nke ihe omebere nke kwere rie i were obi ọjọọ tiri onwe gị biko mgbachitara ịhụnanya ahụ gwara gị ịhụna ihe m gwara gị maka nwanne gị nwoke ọ na-esi ọnwụ dịka na ama nwe udo ya bụrụ ma Kelechi tima m ga-ahapụrụ ya ala dum ọ na-alụ ọrụ a tụkwasịrị nga obi nụrụ ọ mara ebe ọ ga-akpọ ụdị ekwo nkụ ahụ ya jee kpọọ ya ma ya bụ na okwu a na ewezụkwara anụ nke nta onye jisi ike dịka gị wee gaa mahadum wee pụta ọ bụ ụzọ obere anụ enyere ya gaapụ asị m ya na ego a ga-ereta ala ahụ dị na mpụga n'oge eru mmaji kwuru mmaji ihe nwere ike ire ya ebe ndị ọzọ ya na-esi ọnwụ ya bụ ihe na-akọ doro gị anya mmaji kwuru mmaji atọ fọkwa ihe a ga-eji wee mee biznes ama ịma ntọ na ihe nna unu hapụrụ ụnụ ị ga-awepụtakwa obodo gị meghee ụzọ nke gị ga-esi na-eri ihe ọ ghara inwe ihe jikọ gị na Kelechi. Mana gịnị mekara na osu na-abụ isi akwara ọ bụrụ ma mụnwa ka emekene ka ọ na Kelechi anọghị n'ụwa ka a chọọ ndụ ọzọ bibe gara isibe ọnwụ na ụzọ ahụ ọ nọ maka ụzọ ahụ ọ nọ o nwere ka o si wee kechie onwe ya ebe ahụ ọ dị ka esu ịma ihe wee esu nọchie ụzọ gawa dị mma lawa dị mma chasị hapụ ya ka orekecha na nke ọ na-eri o nweghị ike ịkpata nwa ọzọ etu ahụ ị na-ekiri ọkwa ịhụ ka isi etigide ticheche ihe ahụ tichara bụ amamihe onwe ọzọ amamihe ihe niile ị gụrụ n'isi gị ijigoro karịa ama natarịrị ya ala ahụ gbaa mbọ onwe ihe mekatara ka m hapụ nata ya ala ahụ gbaa mbọ
oshi ebe a ga-esi ebe ahụ oshi nke a ga-esi ebe a ọ ya egwu nwoke na ibe ya ama agwa ya na ejere mahadum ama eji ụbụrụ mahadum etipuo isi gị akịta amamihe ga-esi na ya pụta ọ ga-eri mmadụ ka mmiri a sị atụwa inu nkirika nkata onye ahụ tara amara inu okwu ka a na-atụ na-eto ị gaghị eto toruo ebe a anyị nọ kụzibeziri ụmụ ụwa ihe biko enwe ọdụ nsogbu n'ụwa nke a gara mba enwe m ike ya enwe m ike ime ya enwe m ike imere gị ihe ọ bụla ị chọrọ n'ụwa ị hụrụ nke i kwuru enwe m ike ya mba Kelechi ị na-ekwu ka a ga-asị na o nwere ihe ọma ị na-emere m ala na-ekwu okwu ala m nna anyị hapụrụ ọkwa ma na ala na-ekwu okwu ala mụ na gị so ekwula ya dị ka ma o nwere ihe ọma ị na-emere m ịghọtago eme ihe mere ihe na-ekwu ya dị ka ọ dị mfe ahụtụpe m ebe e mere asị na ekechara oke nke ntakịrị ebu ụzọ bịa họrọ o metụbe mbụ ọkwa na-eme n'ezinụlọ anya mba Kelechi ị hụrụ ala ahụ nọ n'ụzọ ma ikwerewo ma ikwege ala ahụ nọ n'ụzọ bụ nke m ị hụrụ nke ahụ iji ego nna anyị zụọ nke ahụ nke gị nwa ihe ọ masịrị gị mee nke ahụ nọ n'ụzọ bụ nke mụa ịghọtago ị na-akọtụ ka m hụnụ gị ala ahụ ị na-ekwu nọ n'ụzọ ka m godi ka imesị ya aka metụgodi ya aka ịhụrụ ka ị na-ekwu m ji ego m zọ ọ gbasaa gị ya wa ala m ọwa ala m awakwala nwa tinye anya n'ala ahụ ọ gbasaa gị nke itinye anya n'ala ahụ mụ na ya ekwesị okwu n'ofu traza egwakwala m gị ya ngwakwala gị ya emetụkwala nwa agụ aka n'ọdụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ Kelechi na-emetụ nwa agụ aka n'ọdụ o ọkwa ịhụ nsogbu ị na-achọ oge ga-ahụ nsogbu ahụ agbakwala ọsọ ịghọtago werekwanụ nwayọọ ka ị ma na nwanne gị nwoke ahụ tara gị ahụhụ ihe ọ na-agwakwana gị wụ eziokwu kedu ihe na-akọrọ ịnyanya mpụ iwuzi oche baba kedu onye na-adọnyere ukwu ọ m ke na-adọnyere ukwu ka nwanne m nwoke ọwụ na m na-adọnyere gị ukwu ọ m na-adọnyere nwanne gị nwoke ukwu ka mana ọ tara gị ahụhụ zụọ gị na mahadum kedu ihe na-akọrọ mahadum ị na-ekwu okwu ya ọ ego papa m dosara ka o ji wee zụọ m na mahadum ọ ego ya o nwere ebe papa gị dosara ego ọ na-eji azụ gị na mahadum tupu ya ọ nwụọ gwa m nke wee eziokwu ịma ọ na-adị mma mmadụ ịma ndị na-apịawa ya azụ na ọsọ afụgo m n'ibụ onye mpịawa azụ afụgo m na ibugo ezigbo enyi ịma ihe ga-emenụ achọkwala m abịa n'ụlọ ọzọ enyi mụ na gị akwụgo ahụgo m n'ibụ onye osi imi onwere mụ awụ enyi gị nwoke achọkwala m abịa n'ụlọ ọzọ mazi m onye ewu Chika mụ awụ enyi gị nwoke m na-agwakwa gị nke wụ eziokwu o ọwụ na m na-akụ inyo m na-agwa gị nke wụ eziokwu o Chika ọkadị mma na m gwara gị eziokwu o mụ ekwuchakwala ya Udod mana kedụkwana mgbe ndị a ga-asọmiti our name for NYS na o nwere ihe m na-eme na village mmeso ihe m na-eme na village mama m gbabata school a na-eche gị o nwere ka aka mmadụ n'ebe a ka m maragoro ihe ọ na-achọ ịkọ Chika nwa ka ị kpọrọ nkanka mmadụ Chika mụnwa ka ị mepere ọnụ kpọọ nkanka mmadụ ọ dị mma Chika nwere m chọrọ ịkọwara gị ka ị ghọta ọfụma ị makwa na ụmụ a tara ahụhụ hapụ ịga ụlọ akwụkwọ ịhụ na ị gara mahadum ị ma na ụmụ a tara ahụhụ rụọ ọrụ n'ọrụ ugbo niile dị iche iche ịhụ na m kwụrụ ụgwọ ụlọ akwụkwọ gị Chika gị were ihe ọjọọ were mkparị zuo m ahụ gị were ihe ọjọọ chọrọ ịkwụghachi m ụgwọ na ihe ọma niile m mere gị ya wụrụ mkparị ka iji akwụghachi m ụgwọ Chika maka gịnị ka ihe m mere gị ị ma na anyị na-ekwu na ngoro onye m rụrụ ọrụ n'otu afọ ọkwụghị m ụgwọ ya were ana nye m ọya ka iji mepee ọnụ na-asị m na m zụrụ ana Chika
ka ihe mere gị ka ihe mere iji chọrọ iji ihe ọjọọ kwụọ m ụgwọ ọrụ ọma niile m rụrụ gị ihe na-akọ ọwụtụrụ ihe m na-achọ ịnọ ị na-akọ ya mpụ ị na-agba okwu okirikiri kwuo ihe m na-achọ ịnọ ka anyị mara ka anyị ga-esi Chika, ka ihe mere gị ege ntị gị n'ihe nwanne gị na-ekwu kwuchabeghị gee ntị gị n'ihe ọ na-ekwu ekwudatị ọ gwakwudatị ka bụ chego n'ebe a ya bụ dịkpa nwoke na-abụ na-ekwu okwu nwata nwaanyị ji aka na-abụ na-anyụ mmamịrị na-abịa ekwu na mpụ arụ na-agba gị kedu onye bụ onye gwara gị na ị nwere ọnụ ikwu okwu n'ezinụlọ kedu onye bụ banyere onwe gị gwuo nnụfe m n'ọnụ ọdọ ka ihe m ga-eme gị Chika mechie ọnụ ịmekọta ya nwaanyị chọrọ ịrụ alụ imepere ọnụ na-akparị nwaanyị m chọrọ ịnụ Chika ahụ dịkwa gị mma eweziga na ịnwụ nwanne nwoke aga m ipigbu gị n'aka m gara ipigbu gị aga m egbu nwata ime merenụ ụta hụrụ m ugbu a iwe na-egwe m adị mbido iwe a aga m apigbu gị Chika aga m apigbu gị ime ihe merenụ ị hụrụ na niile na-ekwu okwu ya were achọzi m ya were wa ya were kama ọ ga-akparị gị ya were wa na nwanne m nwoke ya bụ na ihe na-akọwa bụ na ala ga-awụzi nke m onye ka m na-ekwu my brother ọ niile eme ihe kwesịrị ime anyị agaghị na-enwe nsogbu ịba na awa bụ m onye nsogbu nne abụ onye nsogbu ahụrụ m onye nsogbu ọ nọ na-eme ihe o kwesịrị ime anyị agaghị na-enwe nsogbu na ihe ga-eme bụ na ebe na-ekwetago ka m were dị ala ị ga-achọta the document akwụkwọ dị ala ịghọtago maka o nwere ihe dị mkpa m ji eme ugbu a nwanne m na nariz emesa ka ị danyezie m the document o nwere ihe m ji eme ọ dị ewezụga nwanne nwoke ka ọ bụ agara m ipi akwụkwọ a na Kelechi gbara isi akwara kemgbe onye gomi ya akwụkwọ ala ka e nyere gị ọgụ ndụrụ gara ịnụpụta ihe ị gara n'ọnụta ihe were aka ọ sị ya anaghị anụ ntị ọnwụ na uche ka uche ya ana m esi n'ọnwụ esita ya ike ị naghị emebụkwa otu a mbụ ike a dum bịara n'ime gị n'ikpeazụ a eziokwu ole na mgbe anyị ga-ebidosi njem ugbu a ịma na asị eme ngwa ngwa emeghara ọdachi ị ga-akpọzi ndị kọmpanị ahụ ị na-ekwu okwu ya ka abịa kwụzie ụgwọ a na ka aka kponye akwụkwọ ala kponye ha oke ekwentị m dị n'ime ụlọ emecha m aba ime ụlọ ka kpọọ ha gwa ha anyị mgbe ha ga-adị njikere ma gwazi ya gị anyị agaghị egbu oge ga mana ọ bụrụ ihe ha ga-abịa ụtụtụ echi ọ ga-adịkwa mma ụtụtụ echi ga-adị mma ọ dị mma ọ ga-adị mma iricha ha anyị ụtụtụ mụnwa richa anyị ahụ ahụ nna gị mụrụ gị jide ka iji na-eme nke ọma nne anyị ọbachi nke a nye m obi aṅụrị ugbu a onye m obi aṅụrị hey ọ na-enye ihe a chọrọ ọ mara abụba
ala dị mma. O ruru ihe eji ala eme. Ịkpara ihe ego na-eri. Ọ kakwa mma na ọ Ịkpara ihe ego Chai. na-eri. Ụtụtụ ụka dị n'ụka mgbede. Ọ ka anyị gawa n'ụlọ akụ. Ịma oge adịrọ. ụlọ akụ. Hapụ ụlọ akụ. Eji ego bịa. O nwe ndị ile anya ga-emata na ha wụ a na-ekwu ekwu. A na-eme eme. Wepụta ego. A na-ete ya n'ọkụ n'ọkụ. Ọ na-awụ ndị a na-eyi eyi. Oi! Adịrị otu agaba. Adịrị otu agaba. Nna anyị bachi. Ọnụ ka ga-ebunye n'ihe ọnụ ọha. Nwere onye eji mgbakọ na mwepụ atụnyere ọnụ ọha. Mana ha amaghị ihe wụ Hopu ọdụ gbaa akwụkwọ ihe akwụkwọ na-aga ugbo a ṅachasịala. Ndị Mbaise si nụ na ihe a na-ekwu na general adịghị mma ekwu na public. Ka m gaa na mkpuke gaa ebe zoro ezo. Aka na-etosi ihe onye aka ebe na-eme. Ijikwa akwụkwọ ala. Akwụkwọ ala dị ebe a. Lee ya ka m tusi akwụkwọ ala dị ebe a. Anyị anaghị eme ihe. Olele ya ozuo ezuo. Anyị aka. Ihe a na-enyo enyo ọdịgo na agbụrụ anyị. Agbụrụ anyị eji ama atụ. Etinyere ya n'ekpere. Ọkwa ịhụrụ ebe a, ala ebe a, ma gold ị ga-enweta ebe a, ma ọla edo, ma ọla ọcha, ma ọ ka ọ bụla ndụ ebe a. Ụra ga-eju onye nwụrụ anwụ afọ. Ụra ga-eju onye nwụrụ anwụ afọ. Ọkwata. O zuru ezu. Ọla ka abanye aka. mama hapụ ebe a. Ofu aka gị nọziri retirement. Mee ka m mere awụ ha ajọ ihe. Ụzọ dị mma agaghị ugboro abụọ. Nwayọkwa. Ọ dị na ọbara ezinụlọ ha otu a ka ha sịrị. Ya kpatara na ha anaghị ekpu isi n'oge. Anaghị ekpu isi n'oge. Ọzọ anyị ga-agbapụzi imezie fotokọpị nye anyị anyị jide kọpị nke anyị ka anyị gbalaga ebe a ga-eme ya fotokọpị ka anyị banyezie moto. Okay, ị ma na ihe a ka na-eme m ka ọ wụ na nrọ ekwetebe m ya n'ihi na ihe a nke a ka wụ ya nke mbụ na ndụ m mmadụ na-ebu m ebubo nrụrụ aka ọ fọrọ obere ihe ka ihe a tikpuo m n'ụlọ nga ndị uwe ojii ha nna ndewo nsogbu ezigbo nsogbu o nwere ihe dị oke mkpa anyị kwesịrị ka anyị mkpa Chika okwu gbasara nọrọ ọdụ onye kwụ ọtọ okwu ya kwụ ọtọ ọ wụrụ okwu gbasara ego anyị gaa weta oche nọrọ ọdụ etobazi anya ka anyị wụ ndị okenye soro gị na-akwụ ọtọ ka onye na-achọ mkpụrụ amụ ya okwu ị na-ekwukwa n'okwu ya ka anyị nọ n'elu ya ọkwa okwu gbasara ego egwuru anyị na wee ka ị na-ekwu maka ya o nwere ihe ọzọ
onye ka ya gbakọrọ. Ị na-achọ ịkọwa na unu mana ndị iberibe a ji ego adịgboroja were kwụọ anyị ụgwọ ala? Ọwụ sọsọ na anyị ma kama etinyekwuru ndụ anyị n'ihe ize ndụ maka ya ma ego adịgboroja ha nyere anyị nke bịara aka ibe ya awụrụzie na ịma na anyị dị na mbụ nyefee ha akwụkwọ mkpekọrịta ahụ anyị bịanyechara aka ihe ahụ na anyị enyela nwa enwe mmiri ọzi kedu otu anyị ji anata ya iko. Ị na-achọ ịkọwa na onwe ihe nwere ike ime na ala nna m ndị adịgboroja bịara were aghụghọ nara ha mụ na nwanne m? Anyị na-achọkwa na onwe ha nwere ike ime? Ha ga-ala otu ha, ha ga-akpọpụ ha n'ụlọ ikpe, ha ga-ejerịrị nga. Chetakwa na anyị ka jikwa ya ma ego adịgboroja ha nyere anyị. Anyị ga-egosi na ya dịka ihe akaebe ma mgbe ọ ga-agbajudoro. Pụtawa, agazila ebe ahụ. Ha nwere ike ego narị ego anyị na-ekwu okwu ya. Ichefugo na ọ bụghị bụ onye gụrụ ya bụ ego wee gụcha ya si na o zuru ezu tupu anyị abịanye aka n'akwụkwọ. Ichefugo ka a ga-esi mee ya dị ọ bụ ihe mma. O nweghị ebe ha na-agbaga arụsị ọkụ mmụọ dị na ha gbachaa elu gbana ha ma mgbana ha ọkụ mmụọ mgbe a ga-ebu ikpe aja ebe ahụ ha agba onwe ha n'anwụ. Anyị makwa na onwe bụ onye ha kpọrọ okwu onye ahụ jụ onye nọ ndụ ruo taa iji okwu mana nsogbu ka dịkwa. Chetakwa dịka omenala ndị arụsị oke mmụọ si dị, ọ gwụla diọkpara onye nwe ala ahụ ọ wụdịghị nwa ọ kpọbatara nwa ọ mụrụ n'ọbara ya ọ ya onye ga-akwụ n'iru ma ewepụwa okwu a. Ajụjụ wee wụrụ sị ihe niile anyị na-ekwu anyị ma na otu Kelechi ji efe isi kpakakpaka onwe ike ige anyị ntị, ọ dị njikere ige anyị ntị. Ihe kwuru eziokwu. Ahụ nyụrụ na pantị esoro pantị wee laa mmụọ. Ahụ nyụrụ na pantị esoro pantị laa na mmụọ. Ahụ nyụrụ na pantị esorola pantị gaa akụ mmụọ. Ahụ nyụrụ na pantị esorola pantị laa ala mmụọ. Ama m na ị ga-abanyere na nsogbu. Ama m na ị ga-abanyere na nsogbu. Ama m mgbe ị na-akwanye m ọkụ n'ike, nne gị ala, nne gị ala, nne gị ala, nne gị akwụkwọ ala, nne gị ala, nne gị akwụkwọ ala. Ha! Eziokwu. Kelechi nwanne m nwoke, ama m na-emejọgo m gị mana ana m arịọ mgbaghara. Ọ bụ nna anyị ụbachi kwadoro m ka m napụta akwụkwọ ala ahụ. Anyị amaghị na ndị anyị na ha na-eme ihe bụ ndị aghụghọ, ndị wayo, ndị oyibo na-akpọ ndị scam. Biko were nke iri eme ego, were nke ego ga-ala. Ihere gị na-eme m Chika, ihere gị na-eme m. Echetara m otu isi kparịa mụ mụọ nwanne gị nwoke. Gị kparịa mụ maka ala. Chefu ihe niile m mere gị. Nne m nwoke, biko iwe gị dị ọkụ da. Mana nke kasị mkpa bụ na ala anyị abago n'aka ndị wayo. Ihe anyị chọrọ bụ nkwado gị ka anyị nwee ike napụta ala n'aka ndị wayo, n'aka ndị adịgboroja. Biko na ịma agwa gị, ịmara otu isi mee ihe ị mere, ịmakwara otu isi na ego niile ị nakọtara tinye n'ime akpa gị, sikwa ụta mfọpụta ego ahụ itiri n'ime akpa gị ka a chekwa ha ya. Ihe m gwara gị maka na akwụkwọ m nyere gị wa adịgboroja. Adịgboroja ka m nyere gị, ọwụkwa ezigbo ya. Ị na-akọwa na akwụkwọ ala niile ikponyere m bụ adịgboroja? Obi m alọtigo. Oke anya ọ ihe ọ na-ebute, akpịrị ogologo ọ ihe ọ na-ebute, ịhụnanya. Echetara m otu abalị nna anyị kpọrọ m na sị m na m bịa na nwere ihe ọ chọrọ ịgwa m. Ịma mụ atụle onwebeghị ihe m metere.
ya kpọọ m bido na-akọrọ m akụkọ sị m na o nwekwara ihe ọ chọrọ ịgwa m nsị nna anyị ka ihe ọwụ ya kpọpụta akwụkwọ achị m sị m na m mepe akwụkwọ a na-ebe ya anya na ntụli uche n'ime akwụkwọ a na m leba ya anya gụọ ya ọfụma ma ekwere sị na m ga-agụ ya ọsị m dọwa na m tie aka na ntị ọsị m na-enwekwala ihe ga-emenụ mere ala ya na-enwekwala ihe ọ bụla ga-emenụ mere ala ya ma ekwenu si na m ga-eme ka o si kwuo mana Chika egwu anụ ntị na-ewere n'akwụkwọ a lewe n'akwụkwọ a anya lewe akwụkwọ anya ahụ na akwụkwọ a dị ụzọ abụọ ama m nke wu nke ya gbagwojuo m anya ma akpọnụ enyi m nwoke wu onye ọkaiwu si ya nna mgbe bịa na-enenu m aka menye ya were akwụkwọ akpọ ya ya ebe lewe akwụkwọ a ya bụ mgbe nya nwabezi bịa gwa m nke wu ezigbo ya na nke wu adịgboroja ma hụ na ihe dị iche nna anyị mgbe Chika bịara na-afa ime ọkụ n'ike na-afa ime ọkụ si m na m na-ekwe ya akwụkwọ ana na ọ chọkwara ịna ana na nne ya oke nke ruru ya m sị ya ngwanụ ma ewere nke adịgboroja mebi ya gba gaa ree na akwa irego ya akwa bụ ezugo gị ike agbago n'ihu efi Kelechi nwanne m nwoke a sị na ma mmehie adịghị na mgbaghara agaghị adị ama m na-emejọgo gị mana m na-arịọsị gị gbaghara anyị biko na-ekwe nkwa sị na ụdị ihe a agaghị eme ọzọ ịghọtago gbaghara anyị biko ka ihe niile tara n'abalị bụrụ anwụnta ịnụgo akwa gị Chika kwa gị imepere ọnụ kparịa m Chika imepe ọnụ kparịa m kpọọ m ihe ọ bụla ị chọrọ ịkpọ m n'ụwa ọ bụrụ na naanị na ịkparịrị m bụ nke ọ ga-awụ m ga-etiwe ịkparịchara m kparịa ma nwata nwaanyị m chọrọ ịnụ anụ ka ichefu onye niile m mere gị otu m tinyere gị aka ka ichepụta ihe niile kparịa maka ana ọ bụrụ na ọ bụghị ịhụnanya dị n'etiti anyị agaghị isi otu anọkọ na-ekwu ya n'obodo ịhụgo ya dịka esi wee kwu mmeghere adịghị gbaghara amande Kelechi gbaghara abịakwa ka esi ebi ka nwanne ekene dị Chineke ụdị mmadụ nna unu ọ bụghị ọgụgụ isi ya anyị aka nọ kịta ka ndị nọ n'isi na-eme ihe isi asị na iwe nwanne a na-eru n'ọkpụ iwe nwanne a na-eru n'ọkpụ agbaghala m gị site n'ala ogbenye agbaghala m gị enwe nsogbu dị ya anyị ga-ebirikwa na udo nwanne m nwoke enwekwara mmanya ngwọ ọrịa gaa weta mmanya ngwọ gaa weta ngwọ ịma na amaghị mmanya na-aba asị gị nwụọ wetara anyị asị gị nwụọ enwekwana m ụdị mmanya a n'ụlọ ị ga-ajụ elu jụ ala ụkwara nwayọ ọ bụ na onye na-eri nke ọ na-eri ga-enwe nke ọ na-eri anyị nwere ezigbo akara kịta ezigbo ihe bịa n'etiti anyị udo bịa ọ wụziara ihe a ga-eji wee merụba ụbọchị ka ị na-ime ka mma ihu ime ka mma nke ihu ya mba ị ga-aṅụ mmiri nwanne anyị bata akọtara m ihe ọ na-ekwu ha ga-eme n'ọbụla abụ ihe mere n'ọbụla mụa ga-aga gota nke na-aga ama m nke ọ na ihe ọ na-eme m ọbụla ọ chọghị onwe nke nọ n'ụlọ ọ taa ka anyị hụbara gota nke na-aga